Pega nem com a minha, pega nem com a mego. Beaso no obodo na wa nko nso. My father. Onye be your father. Bia boy so say me your father. Bia boy so ina ayara. Thunder gbagbo mpa ga ebe a. Ji wa ra ogide onye obodo no. Asem na mpa gi. Oya bụ mpa gi. Na wa ra ogide onye obodo onye. Gịnị mezie? Agaji nwa so na ibuti bia ka tụba gị ụjọ. Ya ọ ka ị na-eke eko. Emeka na nwa gị dị brief, nwa gị pempe, nwa na ya na-alụ. Ị nara ebe a na-eme yiri ka atụba gị ụjọ ka ebu Thunder gbagbuo gị dị. Ị chere na atọ gị ụjọ? Na wa so. Ị chere m ka na-eyiri red and white. Ha! Ịgbaso obi mba afịa njekwa red and white yie ya ọfụma. Nwata bụrụ agwa oburu iro. Ma iro ni na agwa egbu nwata. Eh? Isama mbele eme ya. Nwata bụrụ agwa oburu iro. Iro la. Agale ha Thunder gbagbuo ka nkata atọ isu. Ita afọ n'iru gị mpama. Ịchọrọ m ka a na-asụ n'iru. Ị mara na mmeri Igbo na school. Ịchọ ntụ ọlụ gị iru. Anụ ka ọma mere ọnụ ọgbọ ofofo. Okirikiri ka a na-agbu kwesa na ada abụma Thunder gbagbuo gị dị ọsọ. Ewu. Nna ala nwa gị nwaanyị ikwesị igonye m mmanya. Ị nọ na-eme eri. Achọn. Ọ daba gbombo serious osigbo nkakwu. Ọ gbarụ eke. Onye obodo. I invoke you to appear. Amụka ị na-invoke. Ana na gate ndị onye obodo ibu ka onye mgbu. Eke ibe m n'igwe m nwa abịa. Ise na m apịa. Udo. Nwa gị nwaanyị ana ya. O nwere one or two mụ na ya ji. So you have the right to come into my house. Atụrụ m ga-egwu mụ ogoro. Eh? Aga nwa gị nwaanyị ana ya. Na-efi na-ewesi Dustin Powder. Dustin Powder etigokwa ego. Nwa gị nwaanyị ana ya ma ewere ụlọ mmanwụ aga agba. Ọ dị ka ọ na-akpọ m. Asa afọ na anọ m your house. Kọmand gị ka m fụ. Okay, ịpụrụ apụ. Ngwa cherizie na my house nna abịa. Udo. Oke ọ sị na ọ jere afịa. Ka m mitizie na my house mụ na bechazie ọbata na onwere chọrọ m ego moto. Ngwa m invoke m bịa. So nyekwa m ego moto ka nnochi ya ma invoke m back. Ma ọsọ. Mugu. Onye obodo. Ichi me invoke next time. Bịa m n'igwe m bịa. Anọ na ebe ewesti onwe gị. Tinye na-eme m invoke. Kiri ogene di ihe nke a bikonu. Gwenu nwa mmiri tọgbụ ikonu. Ha!